Oh, when them see Amaka. Oh, you never get to see my car. Listen, yes, you. Money, I can see it. Ọkụkọ no ọkụkọ achọrọ m ka ị na-emegodi m mma ọkụkọ ama m mma Letegodu m afa gị ahụ nne dị mma ụbọchị nne gị mụrụ gị ka chi gị chọrọ gị mma ọkụkọ nnọọ nne Mba. Wee sie elu ọmalịcha nri. Ị ga-eso m ka ilu obe anyị ka ilie nri ahụ. Nne. O nwere efe na-agbagwoju m anya. Gịnị fa? Aghọtarozi m nne m ka o si eme. Nne m si m udu na-agị n'ụlọ mana ọ maara na bụ ụlọ na be anyị dị nso kpọbụrụ nso na ọ chọrọ ka m nọnyere ya mbịazie nọnyere ya nwa obere oge kwa ọ sịkwazi m du na-agị m wee jụọ sị ọ bụ na ọ chọrọzi nnọnyere m ahụ ka ọ bụ gịnị omeafọ edosoro m anya Mba n'ọkụkọ nne ọ ga-abụ na o nwere ife nne gị chọrọ ka ị mara ọ efe a ka m na-ajụ gịnị ka ọ bụ ọ bụrụkwa m ga-agwa gị amalogo m ifele na-eme gị ifele mụ nwa Nnedị adị m emekwa ifele ngwagwazie m efe ọ gịnị na-emezi nne m ka ife ọ dị gị ka nne gị ga-enenesie nnọọ nwa ikolobịa zuru ezu na nwoke dị ka gị wee sị ka idupu nwa agbọghọbịa tozuru etozu dịka mụ na-agbanyere ọkwana be anyị na unu dịkwa nso ka ife ọ dị gị ka ọ chọrọ ka anyị mee ọkụkọ ọ dị ka nne ga-achọ ka mụ na gị na-abụ ka anyị nọkọọ ka anyị bikọọ n'ọnụ dị ka di na nwunye ọkụkọ afọ m mbụ n'anya ama m n'ụlọ ngwa nke anyị bara m ụlọ ka ilizie nne ahụ No.